Igbo Igbo ekele m unu, kelesi unu ike. Nwanne nwoke Uchenna Ijem ga-alụ m nwa abịa n'ọgbọ ka ọ si abịa iwetara unu ozi ọma unu ma na na-eweteburu unu nke ọ ya bụ unu ga-achịkọta isi ọnụ wee mee ya ka ọ ghọọ ihe. Ekele m unu, ekelekwa unu ọzọ. Tata anyị apụtara n'ọgbọ ka anyị si apụta iwetara unu program a nke anyị kpọrọ Anyị bụ Ndị Igbo. Ịbụrụ onye Igbo ikwesịrị ịma na ihe gbasara ndị Igbo kwesịrị na-eme gịnị emego obi aṅụrị. Ịgbasara ndị Igbo kwesịrị ịnụ ya ọ na-atọ gị ụtọ n'ihi na ndị Igbo bụ gịnị ihe ka ya. O nwere ndị na-espelụ Igbo IGBO, ndị na-espelụ IBO, akpọ ya Igbo before others. O nwere nnọọ ka isi ghọta ya na bekee ka m sụrụ nke a. Mana ịsụọ ya n'asụsụ anyị nwabiz tupu ndị ọzọ apụta. Ka o si na dị tata anyị chọrọ itinye ọnụ n'ihe ndị Igbo kpọrọ ndidi. Ndidi mbụ patient, ndidi. Ihe mere na ihe na-aga ọfụma n'ụwa agwa na ndidi n'ime. Onye nwee ndidi, inwe ndidi ihe a na-agara gị ọfụma. Ị ga-afụ ụfụ ndị na-anya ụgbọala, onye chi n'ụzọ na-apụta, ofu onye ọzọ si na-akụzụ nkọzọ apụta, kama ọ ga-eji nwayọọ n'ọgbatụ breki na-echeghị nkọzọ ọ chọrọ ime ọsịsọ. Ọsịsọ anyị na-eme onwe ka a na-abụghị chịkọta isi ọnụ, onwe ihe mere, onwe ihe mberede nke ndị bekee kpọrọ accident. Ọ bụrụ na ọ maka na enweghị ndidi mere ya. Mana inwe ndidi ịfụ na ihe na-aga gị nke ọma. Nwaanyị amụtabeghị nwa, ị ga-eme bụ ekpere na ndidi. Ndị Igbo sị na onye ndidi na-eme gịnị na-eri azụ ukpo. Onye ndidi na-eme gịnị na-eri azụ ukpo. Maka na ndidi biju ụwa. Ndidi ka eji eso ihe niile. Nwatakịrị na-agbabụ las na klaasị, o nwuto ndidi rụsie ọrụ ike, ọ ga-emecha ọ bụrụ onye nke mbụ na klaasị. Onye nwetebeghị ego, o nwee ndidi tinye uchu n'ihe ọ na-eme, ego a ya abịa. Onye na-achọ nwaanyị ọ ga-anụ, ọ ndidi ka ị ga-enwe wee na-eti ihe na-abịa were nwayọọ nwayọọ ọ na-apụta. Onye nụtara nwaanyị na-abụ mgbe ọbụla ọ na-aba mbọ na-ekwu ike okwu na-aga ka ndị bekee si ekwu n'ezinụlọ, ọ ndidi ka eji esi ya. O nwere ihe ka ndidi n'ụwa a. Ndidi bụ isi, ya bụ ọdụ, ya bụ etiti, ya bụ mbido, ya bụ ngwụcha. Gị bụ nwoke na nwaanyị na-ege m ntị, m na-ajụ gị tata, ị nwekwara ndidi? Ị na-enwetukwa ndidi? Ndị mmadụ na-abịa mụọ nwa gwọọ ya ndidi. Eziokwu, o nwere ọkụ ị ga-asị ebi n'ụwa a yara nwere ndidi. A na-etibe mkpu na gọọmenti nke nọ n'ime na a na-egbu anyị, ha na-eme nka, ha na-eme nka. Anyị enwe ndidi, ọkwa emezigo wee pụọ, gọọmenti ọzọ abata. Ọ gịnị? Ndidi. Na agụụ na agụgụ nyere ya agbakiri a na girigirigirigiri iji tinye aka n'ebe ikwesị itinye aka. Ọ na nwere ndidi, ọ ya ọ ga-anya. Maka na aghọm ya itinye aka na ajị ya, aghọm ya ka uru ya. Ị ga-afụ nwata onye na-agba mbọ nwere obere ebe ọ na-azụ ahịa, o wefụrụ onye ọzọ goro ụgbọala, onye ọzọ rụrụ ụlọ, o ji tinye aka n'ihe ọjọọ, itinye aka n'ego ọbara ndị otu ya. Nna ndidi bụ iju ụwa, ihe ọ bụla onye ekwensu aka ekpe ka eji enye ya, onye gị n'aka Igbo nakwa gị ya. Mana inwe ndidi were ihe Chukwu nyere gị, onye Chukwu bụ isi ihe niile. Ihe na-emekwa na ihe na-emebi na ndị mmadụ eme gị na adịghị enwe ndidi. Iwetu ndidi, ihe niile na-eme gịnị na-aga nke ọma. Gụọ bụ nwaanyị di gị enweghị ọrụ tata, onwe nnọọ ka ihe si dị n'ezinụlọ. Mgbe ị na-achakarị ọkụ, ị na-aba ịbarị gbago elu, ịgbarụ gbada ala. Nne, ị kwesịrị inwe ndidi. Gụọ bụ nwoke, nwunye gị amụtabeghị nwa, ị na-achị ya n'ọkụ. Ọkwa Chukwu na-enye nwa. Ọ bụrụ mmadụ na-eme ya, ndidi ka ị kwesịrị inwe ka ihe na-eme gịnị na-aga ọfụma. Gwa nwata akwụkwọ akwụbeghị ụgwọ akwụkwọ, chụọ ọgwụ ụgwọ akwụkwọ.
ịbịa na akwụkwọ ofu ikwuo iri nwanna ịkwesịrị inwe nwanne ịkwesịrị inwe ije ndị na-agba mbọ agbasi mbọ ike tata ka ọrụ ka asụ ebido ịgba mbọ. O nwere mụ na ya nọ mbọsị a ezigbo tọọ ọgaranya ngada onwe na-akọrọ m na ya bidoro ahịa ya na-azụ tata worth billions ya ji nọ 1000 Nigerian naira wee bido ya. O wee na-azụ ego na-enwe izizi na-azụ dị ego nwee ndidi wepụ anya na ụmụ ewu nwa okomoko wepụ anya n'ịmụ ihe erimeri na-ekwesịghị nwee ndidi nnọọ na-arahụ nnọọ ebe o kwesịghị ịrahụ na-eme nnọọ ihe ọ ya abụ ọ emechikwa ọmụta nwa dị mma ma taa akwa maka ndị Igbo si na nwatakịrị kwọsị aka osoro ndị ọgaranya eme gị na irie ihe ebe ka ọ dị tata ọ na-adịrị ya mma n'ihi na o mere gịnị o nwere ndidi. Gwa ege m ntị, ọ bụrụ ị nwere ndidi ya agba mbọ ka ihe ihe ekwu uwe ịmakwuru ya ka a si amakụ mmadụ. Ị na-eri ndidi ka esi eri nri ọ dụrụ gị na-egbugboro ọnụ mgbe niile. Ọkwa ndidi mere ọ ya abụ ịchọ mmadụ okwu oloe. Ndidi mere ọ ya abụ ime mmadụ ihe ọnyịa ya odie ya. Ihe ya abụ ime onwe ọ ya abụ abanye ka n'uwe jiri ọkwa n'uwe jiri eje n'ụlọ ikpe. Mana onye ghọta n'ụwa bụ obere ebe iri ndidi ka esi eyi akwa. Ụmụnne m biko ndidi bụ ije ụwa ejiri ike eso enyi ụwa. Onye egwuregwu si na ụwa chọrọ obi umeala. Onye ọbụla nwere obi umeala ga-enwe ndidi. Onye ọbụla nwere obi umeala ga-enwe ndidi n'ihi na ọ bụ agbasi ọsọ eme gịnị agụọ mile. Ụmụnne m na-etufu oge na-egbughị oge ikwubi ekwutubi n'aka. Anyị ga na-eme ihe a ka ụmụ Igbo anyị rụrụ. Anyị nwa na-aghọta ihe anyị kwesịrị ime na-eme mgbe anyị kwesịrị ime n'ihi na Igbo bụ ụzọ niile a na-eme. Igbo bụ izizi, Igbo bụ isi. Ndị Igbo ada anọ n'azụ. Ihe niile anyị na-eme anyị na-atụnye uchu wee mara na ihe anyị bụ dị ihe a anyị bụ ụmụ Igbo. Biko gụwa bụ okenye gịnwa bụ nwatakịrị nwa agbọghọ nwa ikoro nna na nne gị m ntị n'oge awado ugbu a. Ị ga-agba mbọ ka ịchọta uwe ndidi ihe maka ndidi gịnị ije ụwa. Biko ọ bụrụ na ị chọrọ ka mụ na gị na-abụ nọkọ wee kpakọta ihe a ị ga-akpọ m n'igwe ntị 080 36 43 9671. Ịkpọọ m na nke a enweta m. Ịchọkwa ịkpọ n'ọrụ anyị nwoke nwetakwa anyị ọsịsọ n'igwe ntị ọzọ ị ga-enweta anyị na 0809 43 43206. Ịkpọ ha na anyị n'igwe a mkpọrọ kịta anyị na-agba ọsọ girigiri na-achọghị ebe ịbịa ebe ọ bụla ị nọ na-abịa ebe a ka anyị nọrọ ana weta ịkọta ọnụ n'ihe gbasatara asụsụ Igbo. N'oge na-adịghị anya kịta anyị ga-ebido ịkụzi ụmụ anyị asụsụ Igbo na venue anyị ga-enweta nke bụ anyị ga-agwa unu ebe a n'oge na-adịghị anya. Ụmụazị apụta mara ihe dị iche iche n'asụsụ Igbo, amara ihe dị iche na ukwu na ụkwụ na akwa na akwa na egbe na egbe n'ugwu ihe dị iche dị otu a. Ụmụazị aghọta ya wee mụtakwa ihe ndị ọzọ dị iche iche dịgara iche iche ha machara afa ya n'asụsụ Igbo. Ha mụtakwa ka a si asụ asụsụ Igbo n'ihi na asụsụ Igbo jikwa na-anazi azụ mana ya ma nkwelite ka ome otu a n'ihi na asụsụ Igbo bụ dịka mmanụ anwụ a na-aracha. Ịchọchukwu inweta anyị na nke ndị bekee na-akpọ webụsaịtị nweta anyị na www.prosion.tv. ka esi esupelu Prosion na bekee bụ PROCYON. Ọ ga-adịkwa n'ụbọchị ọzọ anyị ga-afụ maka anyị kwuchie ya tata nke onwere ọzọ anyị ekwu echi. Biko ị ga-agba mbọ ka ịgba mbọ na-enwe ihe a na-akpọ ndidi maka na ndidi bụ ije ụwa. Ekele m unu kelesi onye ike
aka bụkwa m nwanne ụlọ nwoke ahụ nke a kpọrọ Uchenna Ijem ga-alụ m ka ọ dụbọsị ọzọ anyị mere ekele m Nigeria,